They are being killed because there is no security. Ndị fada niile nọ n'Enugu Diocese na-eti mkpu si na-egbukwa onye ụkọchukwu ọzọ n'Enugu Diocese. Ọ ngagharị iwe ka ha na-eme tata ka anyị sonye ha nwere ihe should sit up. People are killed. People are kidnapped. People are people are dying on the security. No security in Enugu. We shall no longer tolerate this. Fulani's men must go. They have killed all of us enough. All the priests, all the faithful, they are dead. Okay. When they reach towards Holy Ghost. Okay. Ọ dị mma ndị Igbo na-esonye anyị na BBC Igbo. Ihe na-eme kịta bụ na ndị fada niile nọ n'Enugu Diocese na-eme ngagharị iwe maka onye otu ha egburu na mgbede enyi ya bụ Reverend Fada Paul Offu. Ha na-akọwatakwa na fada ọzọkwa bụ Fada Ikechukwu Ilo bụ onye gbukwa n'ụzọ n'ome oge na-adịghị anya wee gbukwekwe nke egburu nya na ihe nke dị n'Ọgwụ n'Enugu steeti. O nwekwa fada nke agbakwara egbe. Clement Ugwu bụ onye egburu egbu mana Fada Ilo bụ onye agbara egbe mana ọ dị ndụ. Ha wee na-asị kedu ihe ndị fada mere eji wee na-egbusisi ha etu anya ka ha niile ji wepụta n'igwe na-eme ngagharị iwe anụwa. Ebe anyị nọ kịta bụ na Ogui Road nke dị n'Enugu. Ha si na Obi Bishop Enugu Diocese bụ Kalistus Onaga wee gafee Bisala Road nke dị Independence Layout n'Enugu. Ha gakwara Government House bụ Obi Gọvanọ Ifeanyi Ugwu anyị. Ha wee sizi Ogui Road wee na-agazi n'isi Enugu Diocese bụ na Holy Ghost Cathedral Enugu. Ị na-anyị fụ na ha niile kwụ n'ahịrị wee na-egosi ka obi dị ha na ogbugbu a na-egbu ndị ụkọchukwu. We're no longer safe with them. The bad herdsmen, in fact, every herdsman, they pass through again. Why must our governor be sleeping for goodness sake? After each, we just go and then be crying. After crying, that's the end. No. We are no longer confident to tell you with the bad plan, amen.
anụgodi ya ha si n'iwe ha bụ na ha na-ene anya na ọ bụ ndị na-achụ ehi bụ ihe gburu ndị fada na-aba nwụrụ oge na-eteghị aka mana dịka ndị uwe ojii si wee kwu na ha na-atinye anya ka ha marụ ebe mmiri si baa na ya bụ opi ụgbọgịrị mana ndị fada na-ekwu na ndị herdsmen na aka ha dị n'ime ya. Crying governor. Governor Bono. Oko onye edemede na-amasị ihe na-ewute n'ihe oyoyo anụ Oh, you go.
We need security. Wake up. We said it. Men must go. Ọ bụ ndị ụkọchukwu niile nọ na Enugu Diocese na-eme ngagharị iwe a tata. Ebe ha na ugbu a bụ na stadium dị n'Obi Road. Ebe ha na-ekwu na o zuola bụ na o zuola. Na ndị fada egburu akadigo. Governor should wake up. Unu ahụ naanị ya na obi adọrọ onye ala ọkwa Fada Benjamin Achị bụ onye nọkịta onye isi ndị Communication Commission nke Enugu Diocese. Fada afọ m na ndị ụkọchukwu niile zukọrọ na-asị na obi adọrọ ha mma maka ihe a mere ya. Gwakena anyị ka o si. Enwere oge obi ga-esiri anyị mma maka na ọ kaligo o nwere ife na timeluo enwezi ọzọ ama ya a ga-emezi kali etu anyị si wee na-eme maka na a sị na enwe ka ekene ga-akụ ga-esika tụsie bụ aka rụziri ichirezi mmadụ echire ụfọdụ anyị agbagburu ya ga-eme onye nke ịtọ agbagoro egbe n'ike ọ dịka ọnwa ole ma ole gara aga kịta onye nke ọzọ agbara egbe ka bụ mgbe egbe agbara ya n'ụkwụ ọ ka nọ n'ụlọ ọgwụ kịta nọ na ọgwụgwọ
maka na-ekwu okwu nke mere eme ofu ndị ebe a na-ekwu maka ya bụ ndị abụ na-achị efu ndị abụ ndị herdsmen jidekwa ofu n'ime ndị fara anyị bụ na mgbe akwụnye onye anyị ozugbo ozugbo n'ebe ahụ ejebute ozi ya anyị si n'ọkaligo na ya ma wezi ya ọ dị mma ebe ka ngagharị iwe a na-aga kịta anyị sigo na be bishọp wee jee na gọọmenti haus ụlọ gọọmenti wee jee fụ gọvanọ etu obi dị anyị obi adịrị anyị mma n'ife na-eme na nchekwa adịrọzi n'Enugu steeti n'olugo mgbe anyị ha ga-amasịba ya eme ya maka na ọgba mgbe otu n'ogbe abụ igbo otu n'ogbe kedu ibe anyị ga-emezi anyị aga nọzọ mgbe egbuchiri onye ọbụla tupu agwa ndị anụmanụ na-achị efi si na ọ na-achị efi ka ha nabazie n'ike agwụgo anyị ọ bụ na ha chọzi ịnọ ka anyị na ha nọ letu ntị wee nanọbụ n'oge mbụ ha nabazie n'ike agwụgo anyị ọ dị mma ka anyị jee n'ụ Holy Ghost na anugoni ya ọ fada bụ Director Communications nke Enugu Diocese bụ ihe kwuru ka obi dị ya na ogbugbu a na-egbugasị ndị ụkọchukwu n'Enugu steeti ya bụ ngagharị iwe ka na-agakwa n'ihu ebe anyị nọzi ugbu a bụ na Ogui Road ka anyị nọ kịta wee na-ewetara unu ka ya bụ ihe si wee na-aga